bụ na ike oke okenye ji aṅụ mmanya mpịa tụba ọzọ onye chiri echi. Ekene kenere m Chief Dr. Godwin Mmadụka, oke osisi Orumba, Lion of Africa ka m na-ekwu okwu ya. Agbụrụbụ onye italụ bụsị ya nyekere pụtụ mpụ odogwu ife ị na-emere ụwa na ọ karịrị akarị. Eyedemagụba one ghara one maka na abịa n'ụmụ Chukwu na ndị ruru ụlọ karịrị mmadụ 100 n'eziokwu. Ife imere obodo amaka ijidere ụmụ Chukwu wee megharịa ya. Osi n'obodo bana nnukwu obodo ụwa na-enejere anya. Dr. Godwin Mmadụka, Lion of Africa, diketegete na-enanya ijidere n'ụmụ Chukwu International Hospital ịrụrụ 17 story na-ekwudi ya ekwu. Ịrụchara rụọ High Court n'ụmụ Chukwu. Dr. Mmadụka ịrụkwuru Magistrate Court Lion of Africa dịka ukwu. Imechara rụọ Judges Quarters oke osisi dike ndị ikerere. Ịrụrụ Police Station rụọ ụlọ ndị SARS, rụchara rụọ Police Quarters oke osisi. Ekene gị kene ibe na-emere gị ibe. Ndị enyere scholarship pa mere nkarị. Edemekwugo one ghara one. Ụzọ niile dị n'ụmụ Chukwu na-erụrụ ya. Rụcha ebe nke eji eti briji na itichara briji. Na-enu ụzọ si ụmụ Chukwu wee jebe Ogbu Nka na itiri briji n'ime ya. Ụzọ si ụmụ Chukwu wee jee obodo ndị ọzọ briji dịcha na ya. Onye mere penyama ibe ọkwa Chief Dr. Godwin Mmadụka, oke osisi Orumba jide ebube edisie ike. Agbụrụbụ onye italụ bụsịa nyekere pụtụ mpụ. Ekene gị kene ibe na-emere gị ibe. Ka m bịaziene ka nkọlụ na akụkọ. Ọ bụrụ na ị bụrụ onye ọbịa bịa n'ụmụ Chukwu inweghị ebe ije ebe ihu na-adịgwokweni maka na oke osisi Orumba a na-ekwu okwu ya. Ọ rụrụ 40 flat edowere ndị ọbịa ije bịa hụ na abụọ na-akwụghị ụgwọ wee chọta ebe ije ebi n'ụmụ Chukwu. Lion of Africa diketegete onye ndozi obodo ka ịbụ ma bụrụ eziokwu mana o nwere ibe nna ya biko ngọngọrọtọ ngọnụ bịana ka i were ọchịchị Anambra ka idoziere anyanya ka Anambra wee debe ụtọ maka na ibe mere n'ụmụ Chukwu ime ya na Anambra mba niile ama nebe anya. Anyị abụrụ Dubai ụwa niile, anyị abụrụ Dubai Nigeria, Dubai Africa, obodo emebe anyị nkiri. Dr. Mmadụka ekene gị kene ibe na-emere gị ibe maka na ndị niile mere ife ọma pa na-akụrụ gị aka. Ụmụ nwaanyị ajadu iruru ụlọ pa mere nkarị. Ana m ekwuzi ndị na-akwụ ụgwọ ọnwa kwaba aka nkụ ife ọmụ ị na-eme n'ọmaka. Dr. Mmadụka bịanị ka idozie Anambra ka ọka ibie wee tọrọ anyị ụtọ maka na ebe ata dozie Anambra oyi adịrị anyị na mma. Dr. Mmadụka, oke osisi Orumba niile ekene gị kene ibe na-emere gị ibe dike ndị kerere. Lion of Africa, onye ndozi Anambra gị bịa kene Igbo dịrị anyị na mma.